otu ahụ jikọrọ ndị ọrụ n'ala Anya bụ Naịjirịa ekwupụtago na ha na-enye gọọmenti etiti ala Anya bụ Naịjirịa mkpụrụ abalị 14 naanị iji wee lebanye anya n'ụgwọ ọnwa opekata mpe nke ndị ọrụ oyibo n'ala Anya bụ nke ha kwupụtara na ọ bụ iji wee mee ka ya bụ ihe isi ike jupụtara ezinụlọ ugbu a belete na ala Anya. Onye isi otu ahụ jikọrọ ndị ọrụ na Anambra steeti bụ NLC Comrade Humphrey Nwafọ bụ onye kwupụtara nke a n'oge ọ na-ata ndị nta akụkọ arụ ntị ka a na-eweta ya bụ ịkpọ ganịganị ndị ọrụ nke were mkpụrụ abalị 2 n'isi njedebe n'ala Anya. Ka Ngozi Obileri kọchapụrụ gị akụkọ a. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu, Comrade Nwafọ kwuru na ndị isi n'ogogo etiti nke ya bụ kansụl kwekọrịtara ka enyekwe gọọmenti etiti ohere iji wee hụ na achịkọtara ihe ọnụ n'izu ụka 2. Comrade Nwafọ kwuru na ha kpọrọ ọgbakọ ahụ iji wee gwa ha na ọ dị mkpa ka emee ka ihe ndị a ha na-achọ ruo gọọmenti ntị ka e wee nwee ike kwụsị oke ọnụ ahịa ahụ nke na-akpa mkpamkpa ugbu a ya nakwa agụụ, n'ebe o metụtara ihe onyinye nke e nyere ndị ọrụ iji wee belata agụụ na oke ihe mgbu n'oge Septemba nakwa Disemba nke afọ 2023. Comrade Nwafọ yọrọ Gọvanọ Soludo ka ọ nebakwa anya na ya wee hụ na ihe na-aga nke ọma. N'akụkụ nke ya, onye President Nigerian Union of Local Government Employees Comrade Chikwel Adigwe kwuru na dịka ha na-eto gọọmenti na ugbu a iwetara ndị mmadụ ihe ndị eji enyere ndụ aka, ekwesịkwara ineba anya na ndụ ndị mmadụ hụ na ha na-ebi ndụ nke ọma. Onye ndu nke Coalition of Civil Service Organization na steeti a, Prince Chris Azọ, kwuru na ndị Civil Society Organization na steeti a na-akwado ya bụ ndị Labour ma kwuo na ọgụ ha na-anụ bụ nke ziri ezi. Ọgbakọ ahụ bụkwa nke ndị njikọ aka Labour bụ ndị bịachakwara ya.